Aka gị metụ m ọzọ, ngwere ọlọ maka gị. Ọ bụrụ gị egwuregwu, bụrụ gị njakịrị, kwụsị ya n'isi ụtụtụ a. Mgbe e mechara, unu akọwara ndị ahụ anyị ewu ndị VHCF. Ịmakwa na iwu nne Mgbeke, nne Mgbeke kwa. Do overdo, you go change am oil. You sef, you need to dey change oil. Eh, this body, and if you sign up one app, change oil for you. Eh, you no go, your life no go remain the same. The thing wey happen be say, ah, ah, it's good to dey get fever now. Bịa, ofe mmanụ, bring water come.